That way, as we you. One brother, Kencha Bomo, Tabu Champions League now. I quit if you go man. Alele. Whatever. Yeah, the back end. As a lion, you didn't have fans. The YouTube. Because what if I enjoy the opportunity? Jesse James, McPaul, Benjamin Chigozio, Philly, Kencha Bomo. Oh, my network I can do so can fix that thing once and for all. So I go call them. Abania, Aqua Banem Piawazu. I have a Padoko and Coma. I got Piawa mother this night. In other words, Ichibonya Woto. They are Bambayaba. They are castle. We find a kuna. Okay, we find some people you want to find on a Nigo now. Find out never be born a quico. Oh, actually, my fact. Go Babagamba. Aboni follow live program I made today. Oh, so many things the guy begging because after the live program I still went back to the comment section. I saw what people were writing. It's me about food in the money. When you're singing on, I got Onitsha go see na. I know you kill you on the check. Can you check? Can you be why? Can you be why? You two over there, if you progress there. Go work as you kuna. If you progress, can you have forever nanyago motivation? Who's one in them for on the chata? Ntipia. Who's one in Wafege Obenina Port Harcourt Road. It is in a Port Harcourt Road by St. Jude. Ever had Rogoduma in Aga. You go Port Harcourt Road, it will cost maybe the Bago. No, the chatrieti. Fege, Titosia. Wajen na my former area, no life. Nothing. And then if I just go to out him, many things change in Anibo. Many things change. If you need it slow. Now if you need it slow, Anibo. If you need it slow. Rapping on a galonia, mother neck on a gun. Every time I'm in market, many guys in Jogo. No, don't see you even the muddy. Would you got what you go now? You got what you go. Line on Anazo, Aqua Canazo throughout. And Aquanina Anazo, Aqua beef and apple up on a design. Aqua apple up. Aqua put like this, Kuanya, Wobeloga, for no uniform, I own a coin, you to Batia Magani, I don't know. You know, the dollar rise at Tinego, Geneki game. So the design now Aqua don't. So a guy is not at move for. Come on, Abu, do you ever? Or sick a Lego do if I will get turn or over before from there, call a car conego. And I see we won't go and get you know that. So many of them are asked over now, ever.
no woody men na arụ na ịgba ime ife China me okorozi the manage we Lagos o we ndị a na-akwa na Lagos we ndị a na-akwa na Aba ya men we maintain o na yete kwa ya bụ na ka na afụ ndị ya na-adịghị ka men o ime men ebu ya n'isi ga egwu na shift sie onye ndị na building materials ogidi side a jeje park ya ụfọdụ just gbadaba mgbuko obosi ndị fi na ego fa agbagote too small ebe a ka efe dị etu a ka ọ dị a na-ekwogharị nothing life is very slow ndị wayo akarịa ka m na-agbago ebe a ka ị ga-afụ taya anyagolo na Nigeria taya anyagoro ya tawa asa ya asagharịkwakwa ya akpọghịkwa ya dozie ha maka esi edozi ya elesighị ya n'ọnụ tokombo ndị be anyị ife anyị mere observe erika otu ya bịara na mgbede ka ma ọ daa na ebe ha si nnọọ you are welcome to tonight's show. I gara Anambra State anyway. Onye gịnị ya nọ bụ anya anyị na-anụ a na-akpọ Onowu Igbo ịbịago bụ na ịbịago kulo down ka ntụnye ga-azụ na-esi m olu yotego mụwa si drive ọbanye wee na-enye gị update n'ebe nnọ o nwere ụmụnne anyị ọ na-emetụ n'obi fanasị ha dịzi na-enye update ebe ị nọ maka ndị a so mụ na-emekwa ka fa ghọta na o nwere ife dịka maka ndị anyị na-emekwa maka fa ọ bụla gị nwa bụ mkpafa degosti a ga-achọta gị ebe ọbụla ị nọ lesọ na ọ bụ mkpafa onye chọrọ na gị nwa ya ama ebe ị nọ na gị nwa a na-achụ na amara wetin day iyete gị so mụ anyị eje na-abọdo onwe m maka mmadụ ịma ebe nnọ mma nkụzi ebe nnọ maka na ebe nnọ na nkwanụ n'ebe nna anọ na main market ịbịa amazi anọ mụwa bụ biznes ịkpọbara mụwa bụ ihe dịrị anyị wee gbagide wee na-abata Onitsha anyị wee fụ ndị a na-eyi green and black ndị a gọvanọ wepụtacha ndị agboro ndị a na-amachagharị nnọọ na-amacha anya based on na ife abụ ọlụ nnafa etufa si wee buru ọlụ a n'isi ọ dị ka etu ndị polisi si wee buru ọlụ polisi n'isi kama ndị polisi aghọtago na n'ọlụ a bụkwa etu a n'ọkwa akụkụ isi ka eji ebu ya iyotego ha ekulubegodo dan na emezi asị gị chọọ ọlụ fa ife iyotego na gị chọọ ọlụ fa ife ebunukwara chọọ ọlụ m ife a nke a ka m na-alaik ana m alaik ya bikos na anyị ncha niile si ebe a mba anyị akọwa ya ọfụma ọ ka mma na-egwa m chọọ ọlụ gị ife nye ala karịa na ibido pịasube mmanya ebe m n'etiti n'iru ndị mmadụ they try to ridicule me getego shut up m sekpulani na mmebe nwa jump ọka jos ọlụ m dị language ka m na-agasi ike ọ efe eji mala anyị ihetego uche fa adịghị ya fada emezi ka ebuli ya n'isi ajọ ọrụ driver license ịkpapụta ya asị ọ bụrụ ndị road safety nwụchikọrọ n'abalị a na mụ na paakị ya bụ tibe mgbu ndị ọzọ blọkụ m fa blọkụ m nsirezi n'onye nke a na mụ ya driver license nsị a nna ahụ bịa enwe ebe m na-eje ka m gasibe ike n'ọkwa ogbe na-anya bụ ogbe ọsị m ọga na nọọsị m ka ọ fụ my driver license ekwu n'obi m na ọnya ga amakwa na nka kwuo wee manya ka wee driver license nye ọkụ onye anya ọ bụ na ọ dị valid ọkụ ọmanya nsị a na m agwagogo na onwe ebe m na-eje ka m na-eme isi time getego si ala na-eme isi time na onwe ebe m na-eje na ọbara ọsị m ka ya fụ my fire extinguisher na my triangle nne na onye chọrọ ịfụ fire extinguisher na-agwa ya ọga bịa ka m pụba na ọdịm ọsọ ife nchekwanụ ka m ndọchanye ya anyhow na ọ dị izi ịbịa kwụrụ ebe a mmụọ na mmadụ si aga onye a na-agbagharị wee mepee boot wee bubutere ya fire extinguisher wee bunye ya okilie ya mburukwuo triangle nwanye si a na-enye ebe a
mepe the fire extinguisher asị m ka ọ gosi m ka esi ama na ome na expire. Disgust digodo n'iru that moment si m maka m behave nsị ọchị igosi m ka esi ama nke ma expire sị m si oke o wee gosi m ya sị na ọ bụrụ na line na-adị ebe a gbadatakwara na zero a na omega expire na nwezi a na-esupe ife a na once ka a na-esupe ya na-ewe the lecture ọ na-enye m lecture mụnwa na-ewelu onyesi ya lecture sị m na ọ ya ajụbazi m papers na ọ ma na akwụkwọ dị complete nsị ya nwoke hapụrụ nka njem ebe nna ya ọ na-edezi m anya ka ntitles ya anya based on after ka igbuchara m oge so onye aka eji wee bata na Ọnịcha kịta wee were ọrụ wee nye ndị anụnwa na-eyi black trouser kro akwa green dịka akwa ndị choosing nọ na kọlọ nke ndị nke a ka detụ dark ndị choosing na-ewe n'iwe ọhịa ụnụ na-arụ ka anyị ji ekwu okwu iyotego a na-agata mmadụ achịrị nkirika akwa wee na ifụsịa ndị nwa ma ndị gụchakwara akwụkwọ nọ n'ime ya maka skuul Naijiria enweghị isi ka anyị kwubi ya anyị na-ekwu nwee kilikata ndị a nnọọ ndị a yicha akwa green bifo mụnwa na-ekwuru sef ka ịnụfikru n'ọkụ n'ofufe ndị a na-eme ndị mmadụ ebe a na-elugo almost 3 gụgba somebody na steering mmadụ ịbụọ nọsa ofuke abanye ga-abanye draiva na-emezi onwe ebe a chegodo ebe ụmụ okorobịa n'ọja blọkụ na-adọgụ na steering ka eyi ya emekwa ume mmapụgodu ya amapụgodu sef ị na-ajụ ka ndị be ya ndị ori bụ ife a ka ọ ndị bụ ife a ka ndị bụ ife a ka ọ ndị ntọ nya ịmago menitis ga na-agba gị n'obi ana ndị a na-anara mmadụ ka imotie ịmago jos nyere moto kputuo oge ebe a sef o nwere ife ndị a na-emefe mmadụ dị ya ana ị ga-eche nọ ndị ntọ na ịda ego maka ịbata ga Anambra as at that time so anytime e mechara ife a pụọ na Anambra ṅụọ iyi na ịma abịazi Anambra again ịgba ọsọ onwezi ife ọma like ego ma ọkọchịkọchị iji ikwesịrị ịbịa bịa spend ya side be anya igba ọsọ je spend anya ebe ọzọ ba ya nọrọzi ekori anyị ghọtara ndị a na-achị achị mgbe ụfọdụ ịfụ na ndị a dị help ndị kwesịrị ị na-etinye something ga na-eme attract ka ndị mmadụ na-abata fanwe na-eti something bụ n'elu achụfuo ndị mmadụ achụfuo ana ịma na anyị na-abata Anambra ebe izibugoro ọpa iwek first impression matters for you to know etu Anambra steeti dị ị ga-ebido na mbanye na boda na boda ka eji ama ma hope ọ dị n'obodo negodo na just watch ya ị na-abatagodo ụzọ ahụ godo ebe a ndị amị na-anọ ụzọ a adịrọgodo mma for how long ebe a dị na-alụọ ya alụọ n'Ọka etu a ka ọ dị isi ebe a na-agbadata briji ụzọ a bụ nke gaba Niger Street nwanne pịtọ gọvanọ award gokwa dị ụzọ sinsi o award gokwa dị ụzọ anyị aghọtarozi anyị agwa anyị nọ mmiri ma na-alụ ọ dị ụzọ alụ maka gota ka anyị fụrụ a nọ na-atụ mpete na-eme ife gota wee gbadaba main market Niger Street ma aga nwu ya mmiri na-ezo na no go fit pass there pọtọpọtọ dị na ya ma ngwongwo na ngwongwo dị ya ụzọ adịrọ mma Creek Road side ya no good everywhere na ntitọlị ọ bụ na obodo chee ịlụ ụzọ na ha dị serious chee ịlụ ụzọ n'udu mmiri a na-ejide mmiri a na-alụ ụzọ a na-ejide mmiri nke ndigodu chi ọnya bụ na side mbi na Lagos Costain onwe ebe a na-akpọ Costain mgbe a epụta na Costain efusịa maka ọ company ka ọ bụ construction company ebe ọ bụ na Costain na-alụ ọrụ mmiri adị ezo dị ya Julius Berger na-alụ ụzọ mmiri adị ezo fanwa ga-ejide mmiri lụsị ife a na-alụ mmiri ezobekwa a na-ekudi mmiri na-ekufi ya the other side so be anyị a adịghị ka achọrọ ịlụ ụzọ a ga-eji udu mmiri wee bido aka before you can know it December for 2 months ọ ga-eme ka I tell you ife anyị ba nwanne nya a na-agba asịsị rapụn ya nụ ka onye ọ na-anọ n'ọfịs na ife a nọ na-abụ October 10th month of the year onye ọbụla ga-anata Nigeria this year
agbachagori ticket since onye ọbụla chọrọ ịnatụ na Nigeria ọ kịta ka o ji eme final touches akwa niile anyị ego na ihe niile anyị ego eji ya nata maka onye chọrọ ịnata ụlọ na bụ November ending ọ nata ụlọ ma first week of December ọ nalute ka ọ ga-agba n'ogide December gwụ eweta aka first second January ọ gbadabere onwe ebe osibata so kịta ka ị ga-eji wee ma ndị kwadoro akwado ọ bụrụ na ịkwado tara na ego nwere ife imego ịgbabe tiketi nothing ọ ga ede anata o gosiri na ọ dịrọ mma na side iyetago so na nke nwa bụ onye na ife a bụ 2 months for ka ara tipia so ọ bụrụ na onwere ife na-ene anya na gọọmenti a ga-alụ in terms of road construction na 2023 ọ ga forget it na o nwere eze ife ọzọ a na-alụ ịchọ mụ na aga ama aka between now and December 31st ka ifike n'ụzọ agha commission si na-alụsi gị ka ifu jenene ya fu no the solid fu the drainage ifu kene ka ọ dị ọ na-agba alụsị anụ gota ekpughe bi oye why na alụsị gota yelo ya esi na ife a gọọmenti ọkwa esi ịlụsị gota yelo ya a common man lụọ gota yelo ya gọọmenti lụọ gota yelo ya kedu oge Nigeria bido practice bụ alụọ gota yelo ya kedu oge Nigerian constitution mere allow na state government ga-alụ ụzọ gota yelo ya federal government ga-alụ ụzọ yelo for what na ndị be anyị na aghọta ihe a na-eme unu aghọtara ihe a na-eme unu a na-achọrọ ka unu complain gọọmenti kpọtalụ ndị ya construct ụzọ a na-construct ụzọ anaghị mfu na gota na onwe ka esi onwe na-ayọ na-ewelite eji wee ya eme ya ka akọva ya akọva mmadụ nwere ike ịdanye ebe at any time ịdanye n'ime ya ịda na mmiri buru ọ na-enwufuru di a na-emechi gota emechi ọ bụrụ ụmụ ya sa accident ihe mere ya gota ebe mmiri ọjọọ na ife ọjọọ niile esi wee na-aga otu a ka o si ekunye ndị mmadụ n'imi so ekwesịrị imechi emechi maka health ndị mmadụ achọrọ ka ụnụ na-anwụ everyday ịda n'ọya egobe ọgwụ ụmụ pharmaceutical companies elebe ọgwụ ọ ife achọ ka ụnụ na-anwụ ana ike ị ga-eji ya complain ama adịghị what an environment ife mfụ na Onitsha taa emegide esizie ka m kụọ anya ka m fụ ogben na-arụrụ ana n'ebe ọnụ ma ebe m na-ekwu na enwefe front line yetego ka anyị na-ekwu ife anyị na-ekwu so oge anyị na-adọ ezi iru na front line nna nkụ anya na front line ka mma ma ọ bụ na ọlụ agwụgo ọlụ siwo unu na nabagodu ọlụ gwụrụ agwụ nkụ anya na El Paso Court Road alili egbu emu njọ ju n'ụwa orie erika nsọpụrụ wee na metu isi na Ven Road nna ti isi na Ven Road before nne elutegodu na junction New Market Road nna efu ụdị pọtọpọtọ dị ya maka chi hey chukwuekwekwana pọtọpọtọ gba black godu nne na-enye anya efu dat na ya bụ disease Commissioner of Health nọkwa na Anambra State obodo nwere Commissioner of Health kedu ife na commissioner oga the society dị polluted o nwere ebe nwere ụdị crowd a na Anambra State ọ bụrụ Onitsha dị overpopulated and o nwere ife na-eme to depopulate the town to decongest dirty everywhere Commissioner of Health agbachite nkịtị na commissioner nwekwa ya nwụrụ na a ga-ejidekwago maka chi kedu etu kwuo okwu ka ebupụta ego ka emechinata gota ka agbalife anyị na aya Commissioner of Health mmadụ ga nna anyị ọga mba kedu etu ọzi ndị mmadụ ga-etipịasị everyday na what are you not telling me na legodo Onitsha anyị ji eme ọnụ Onitsha onye ebiri ọ na-ebe hey Onitsha wee tipịasị ya wee jegide wepụta na Bolingo nwanne before luo na Bolingo
ya nwanne obi m agwago something. Obi m agwago something. Oge nnele anya nwanne ụlọ makwa ebe akpụrụ onye amị na ọ bụ ozikwa na onye amị ka akpụ ụdị ahụ na-ebubugo onye amị na ebubutekwa na onye amị o makachi ebugharigo egwu ndị amị na kwapụ onye amị na je eburu nnọọ ofu onye na-eti ịgba dọba di ya oti igbo eje ọlụ mgbe na dynamics collapse yesterday anya n'ọkwa ọ dị possible na be Chukwu ya collapse asị mbe Chukwu be Jehova na be Jehova collapse bụ nke gị ọ ya lahụ niile mba vatra kwa na collapse ya biko kọmentị ya emeke anya n'ọkwa na to avoid ndị mmadụ ịbịakwasị na spread fake news ya amami na ghọta ka anyị debe ya mana ọnwa ahụ abụ n'eziokwu. Some people atụba ego ọtụba ego ọtụba ego ọtụba ọ dị possible. Ndị Christians nọ na anụkwa ife nna anụ ndị Christians nọ na anụkwa ife nna anụ Christians nọ na anụkwa ife nna anụ otu ga na-agba body of Christ nwa ndị owo ndị owo ndị Christians ndị owo yanụ ndị Christians ndị owo yanụ ve Jehova na-adakwala dakasịsala Jehova mmiri ya mụ ya Jehova ihe agba gị ihe ebiri anaba anyị ihe nketa ahịa akwa collapse ọra vegi ọ ka ekwe ya anyị na-afụ mgbe ha ji yọba gị anyị yọ na-akpọ gị everyday ikpochisie ntị onwe onye na-atụpụrụ ọnụ na Ọnịcha anyị ka ọ dị o nwee ife imewu wala anyị gota n'Ọka doziela anyị Ọnịcha ejụrụ ajụ ọ bụrụkwuo front line ka ọ bụrụ ife anyị ji aka aghasa anya ka anyị jee n'ọpa klaasị asị na apịasa gị ọpa klaasị tete nna webụ na nna Jehova ndị a je titọrịa be nke na pastọ tipịa n'ije pastọ nke a ejighị chụọ aja atụrụ eji achụ aja egwuregwu ka ego nke a gbazuo afịa na be Jehova agwara m ụnụ adịteyi ihe ọrụ na-eme ụnụ aghọrịziri onwe ụnụ agbakọtago m ụnụ gwa ụnụ na-achị iri ọkwa akwatuo na be Jehova mmiri nwakọtago n'ọgbọ anyị ya aghọta ya ihe anụ ụdị ya hapụrụ anyị be anyị na be Eju gbado anya na be Eju hapụrụ anyị ụmụnne anyị ejuru ajụ na enye ya mbe gị adana ọmụmụ ebe ụmụ njezi niile a ga-anọsizi na nwee ndụ na nna abịa ka m kwuchi ife na-eme ndị kwuchi ihe na-eme na be anyị no the same people a ọ dị same people mụ na be anyị na-aga n'ihu ndị nnobi n'ebe a bịa na ajụjụ ka m chọrọ ịjụ ụnụ ụmụnne ụnụ ndị nnobi mana o nwere mgbe onwe ogonucha ọ na-awa ihe na-eme n'ụwa n'omelu ndị a na-akpọ unu nnobi ala nsọ isi a na-ebu unu ala nsọ unu ewere Sabbath hiri isi onye mbanyekwa Sabbath na-akpụ ya pụta sigogere na mishọn n'ọnụ na mishọn ụmụ nwaanyị niile bụra Sabbath were onwe ha mebanye na mishọn o nwezi ya nke di ya ka n'ala ụmụ nwaanyị niile a jere Sabbath ya sịra ekwesịrị ejide Sabbath anyị ha ka ya ebido atak ka Jehova ọgba n'ọsọ saịdị ya ihe ndị a destroy mmadụ ejis Sabbath ha destroy many homes makachi ọnụ na-emenụ na a na-ekwu okwu dadi ji kịta ka abụnwa obere ọ dị ka ụmụ nwaanyị na-afụ na-eme brọda Ebuka Obi ụfọdụ ahụ bakwa Ebuka Obi ama nọ na ha anụ ya n'ọnụ ya ọzọ ụmụ nwaanyị niile anwa asị na echi iwu bedde Ebuka Obi onye ọbụla azụkwa n'ahịa na a ga-eselebreti
papa in the Lord ha cha niile ga-anọkwa n'ụlọ di ya wee gwu ya sị ya kedu ihe ọ na-eme keke bụ na ọ ya ahapụta ọfịs na ọ ya ahapụta afịa ọgwụ ya na ya ahapụtakwa na ya na-eje na mission ee maka chi nwa ya niile wecha divorce ya di ya jee nọrọ na mission onwe ndị asị na ala na ahụ ha na-eze kpụọ isi ndị agha etigbu pidgin na-arụ ebe a ka a na-eje alụ ebe a sị na ha na mission. So now ndị katọlik na anglican etipịa meke ya chọọ na-etipịa sabat ya ọfụma banye fizi ha na-agba ụlọ ụka ha na-ebu ibu ebe a na-arụpụtara ụkọchukwu ya ebu ibu nke ndị sabat ya amanụ ya na-eme ndị sabat rụsapụkwa olu nke gị ihu mba nke ha nke eji igu nkwụ mgbe na-akara ha mma ejisi ike akụta nweazi nke ịbụ nsiri na afịakwu ndị sabat alụ sọ ndị nke ndị a bụ ụzọ mebie ọrụ they couldn't upgrade. So ofu ịgba ha na-eti mgba ịgba burukwenu brass band chenji na-enwe na nke akpọrọ gospel band na ọka na sabat eko gospel band alụ na gidigbo ife niile a ga-anya kpurukutu ebe a ka ụmụ okorobịa na-eje echo skill ụmụ nwaanyị ha egwu ha na-akarị ogologo efe ịmara ha na like iyi white gown so eluzie ha kwazie ya nke asị ụmụ agbọghọbịa otu dozie dete n'aka ọtụnitie ụmụ ekirike obere ike ha a na-emezi ya na-eche na anụ ụdị ya ịma na onwe ya dị ebe achịnye sket ihe n'ọsọ ọwụ na-eme onwe ya brọda tụọ mụ na anị meme ihe nsọrọ gị brọda tụọ mụ na anị meme ife nsọrọ gị datụọ mụ na anị mee gị ife nsọrọ onye gidigba na-eti ya na-asị ya brọda arụrụ anagburu gị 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 ka ọzọ anaghị ebere ya sista nke gị kacha njọ sista nke gị kacha njọ sista nke gị kacha njọ sista ị na-afụ onye a na-eme sista nke gị kacha njọ sista nke gị kacha njọ anya gidigba na-abịa brọda arụrụ anagburu gị brọda arụrụ anagburu gị brọda arụrụ anagburu gị brọda arụrụ anagburu sista nke gị kacha njọ brọda arụrụ anagburu gị sista nke gị kacha njọ brọda arụrụ anagburu gị sista nke gị kacha njọ ọha ụmụazị sabata na-emezi onwe na egwu ha wee isi ka ị wee na-ekirikwa obi ya ofizie ndị sabat gba ndị anglican na-ewe tipịa ha ọfụma meki ya chọọ na ha abịazi ụwa ọzọ cherubin na onwe ha agbagharị ihe niile agbagharị mesịa chọpụtakwa na ha na-egbu oge bikos na onwezi onye dịrị dị iyi akwa white ya na-ekwu okwu pasova na ndị otu ya ihe gbabasịkwara ebe ya na katọlik ekwechiri ha n'ihe ebunata isi gị lidis bịa hia ị ga-ekechi kpuchie onwe gị ka e wee bụrụ na akwa Moses senti ha maintain ndị pentikọstal wee pụtazie na emegidesie na ihe na-esi na pentikọstal era na-apụzi na omenala etekibego ụba. Hallelujah somebody omenala ewerebego ọrụ mana omenala anyị ga-enebe anya ọfụma anyị ga-enebe omenala anya ọfụma ma ọ bụrụ na anyị ma na anyị ga-eme ọ bụrụ na ya ma eme anyị wee n'oge gwa anyị onwe anyị eziokwu maka ọ ya bụ ife ọ ga-abụ casting na ndị ụka ga na-eseti peti anyị anaghị eso ha eso anyị kwesịrị na head na ihetego enwefe anyị ime introduce eme introduce at least onwegodo ebe anyị na-agada ife a na-agada abụrụ na ọka ịbịa ebe a nọ ịbịa otu a na ndị Igbo nri na-adị fe na-adị ama na taa bụ gadarin esi ezigbo nri debesịa gụọ ezigbo mmanya onye na-abịa n'ifu chi ya kwesịrị na ọ bịagodu ọdịchọ na oriri karịrị ịbịa na iru chi gị ịbịa n'iru chi gị ị na-eri oriri chi gị amara na ọ na-agbani mgbe ọ bụ na ị na-eje n'iru chi nke gị eburu ụbịam na-eje complain ọya kpata chi ga na-edezi gị anya iburu oke complain ga a na-akpụ ya zi ụmụ mmụọ ibia na-akpụ ya si ya bịa na abịara ha ọ tụgharịa ọsị ya gwa ha na m
Ala maka iwe complainant. Check go there me no ko na. Oh ya ka ji si ndị mmadụ gbasinata. Ilu ebe a complain. Amusu niile na-enye m nsogbu gbuo ha. Njọ ahịa niile gbuo ya. Die. Mgbe ụfọdụ ebute mmụọ ọpịa. Mgbe ụfọdụ azịza. Die. Ụbịam. Die. Ihe niile akọsịkwa anachighị azụ. Ọ ife a ka gọvanọ ndị niile nọ si na saịdị be ya na like ka ndị mmadụ dị bizi na-akọgheri ka nwa na-ebube ego. Ịghọtago? So ka m gasị Ọnịcha niile m ga-ata nwere ihe tọrọ ụtọ mfu. Many buildings alụ after camp no maintenance anymore. Ịgbagharịgodi ya penti bụ wahala. Nye na-agbarụ penti o siri ya ọdịrọzi ụdịfe adịrọ. Ka a sị na streeti ya na o nwere streeti afro etere ya korota ụdịfe ahụ adịrọdụ chaa ofu streeti ka a sị na o nwere ofu streeti etere ete. So ọ pụtazi na achọzi ka Ọnịcha ka na-eme exist. Ọ pụtara eme gị abandon. And onwe ya dị coordinated mkpọtụ everywhere. Igbo onye mere anyị ha onye mere anyị vex na ọ ya dịrị na mma. Onye mere anyị fọm adịkwara na mma. O wee bụ na ọ ka anyị si wee jesia Ọnịcha ndị Kristian na nwekwa ife njụkwala unu anụ ka na-echekwa ajụjụ. Ajụjụ nchọrọ ịjụ unu ndị Kristian bifo anyị abanye n'ihe anyị na-eme. Sabbath eso na Kristian. Ndị Zion n'ebe a ebe a bụ ife Zion we move. A sị nka njụọ unu ndị Sabbath esokwa na Kristian ka ọ na ha bụ Kristian. So biko ọ bụ na iwo ansa drọpụọla anyị ebe a nọ Kristian ma na ọ bụ Kristian. Ọ ka anyị wee malụ ndị bụ Christians and non-Christians ka ọ ya bụ onye bịa hia mee kọment ka anyị ghọta ebe o si wee kwado. So biko ka unu gwa anyị ọ bụ na ndị a esoro chetakwa na o nwee inu atụrụ na nza akpọrọ ụmụ nnụnụ ibie na-ajụ ha na-agwa na aghọta ihe na-eme. Ụdị ọsọ a na-achụtakwa na kampụ a ya ma amụ osokwa eme dị meeting ya nwazie na ọka mma ka ya were aka ya jụọ o wee jụọ ndị mmadụ ọ yara aka mma ka akọwaa nnụnụ a na-achụ ka ya nwa kwụsị oke mgbagharị. Ịma na nza apelụ mpe mana nnụnụ so ọ nọrụ n'etiti ụmụ nnụnụ ndị ọzọ na-eme ife ndị na-achụ nnụnụ bịa a na-afokọs na-achụ nnụnụ ndị ọzọ ma ada achụ ya bụ nza. So nza a na-adịkwa surprise gị mee na-eso achụ ya ọ na-esozi na nnụnụ. So ọ jụkwa dị ajụ si kọwalịa ọ na-esoro na nnụnụ. So si kọwa nke a na-achụ ka ya kwụsị mgbagharị. So ndị Kristian so na kọwara anyị ọ bụrụ na Sabbath abụrọ Kristians ka anyị ghọta ihetego biko na ọ dị very important anyị wee malụ ndị anyị na-afa na-emekọ ife mgbe ọkwa dị ajụ bụ ọ dị n'ọda ọ dị n'ọda. Biko ndị Kristian si na ebe a kọwalụ na biko abụchi si na Sabbath na Jewish not Christian. Anthony Chukwuma si they believe in Jesus Christ. Okay. Easy Congo si Sabbath is the first church on earth. No Wibo. Ronnie Michael si Sabbath practice is not for Christians. Wow. No, na nagota the comment na. Ụfọdụ si na fa bụ Christian na believe in Jesus Christ. So all believers which made them Christians. Onye ka na-akọwakwa nnọọ ya bụ the first church on earth. Mana nke ịma on earth ya ka ma aghọta akwa. Because o doo anya na before eji wee weta kalenda a na-akpọ Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. Enwego ndị na-eme kalenda for operate. Na maazị kalenda emebe operate wee bụrụ na ụbọchị Sunday or Saturday maka onwe oge Saturday na Sunday na-adịrọ. So mụ nwa ekweta na ya bụ the first church. Na mụ ya ekwetara mba.
anyị makwa na Sabbath a na-akpọkwa na fa nwekwa denominations there. Ekwesịrị na fa nwe denominations. Sabbath niile abụrụkwa ofu. Ha dịsị iche iche, otu enwe Anglican, Catholic, etu aka fa nwasị nwesịkwa ya ebe ahụ. Fa nwesịrị onye ahụ. So okay, so o gosigo na fa nwa bụ Christians na maka ha na-ekwu okwu Jizọs, ha na-ekwu okwu na ha believe na Jesus Christ, so all Christians ka ha bụ. God is Sabbath is for native doctor. Hey. Okay. Ị na-akọwa na Bible according to nke ndị ọcha na-akọwa na mgbe Jesus Christ nọ na ọ na-eje na parish on Saturday, on Sabbath day, ma oruzu ọbanye na synagogue ọkwa ya. Ma ekwesịrị ịma na before ọkwa amụrụ Jizọs amụ ọ bịagidie, so onwego nke dị ọ dịbago before amụọ Jizọs. Unu azị na-ada akpọba Jizọs ọ dịka asị na ọ nke nyaa anyị kwuonu ndị nọbụ before gotago ọ nyaa ka ọ pụta. Okay, so unity is Israel don't believe in Jesus na Africa carry am for head. Nke abalị ugwogwo Africa bụ ya n'isi. Okay, Jesus James Snow part-time Christian ka ha bụ part-time, full-time. Chukwuemeka si they are Christian but they practice Old Testament. Okay. Okay, Ronnie Michael say even circumcision is not Christian practice according to the Bible itself. If you do amalon kabụ because na he wepugo onwe n'ime anything Christian ya ka iji wee mata that na circumcision na abụkwa ife Christianity wetara, maka ụfọdụ na-agụ echi ya na ihe weta yetego. So nke a abụgodu normal omenani dị ili onwe ya. Sabbath is in Bible. You will see it in Exodus 20. Okay. So according to religion ndị ọcha, according to religion ndị ọcha na ya package butela anyị na-afịa na Sabbath bụ Christian no dịbago before amụọ Jizọs. Mana ọ kwesịrị ịbụ Christian na ndị adịgo before amụọ Jizọs na. So o nwere onye ha na-emebu ka ya before amụọ Jizọs. Ndị nke kịta na-eme ka Jizọs. Nso ndị nke mgbe ochie nke onye a na-eme ka ya Moses. Okay, ndị nke a bụ ndị na-eso ụzọ Moses. Jizọs abịazie si ndị mmadụ esozi n'ụzọ Moses isobezie nke ya. Odibo ọka nni ukwu. Ihe Moses jere Ijipt jee gbawa agụ ọnụ narịa ife ọkpụ n'ọnụ. Jizọs amapụta nya nwa nothing abụzi agụ nwa na Kristi asị ka esobezie ndị na-emebi ife Sabbath na-esobu Moses. Esi na nke fa adịrọ mma na fa na-apịagbu pidgin na ndị Sabbath ihe niile agwara unu agwa n'ụwa. Diben n'ọhịa unu mere ndị omenala be anyị ka a na-eme unu. Diben ndị Sabbath adịbago before amụọ Jizọs. So ha na-eme ka Moses megidezie na-eso iwu Moses before Christianity ebido. Na ihe niile abụrụghị ihe ochie, ihe niile abụrụghị ihe ọfụ. Esobezi onye ọfụ ka a pịagbuo afa nke onye ochie. Nna power. Amabụrụ aghọta the game a na-akụ ebe a na amabụrụ aghọta the game. Ọ game ka a na-akụ na game of interest. Keni afọ na nkeni adịrọ n'aka ndị ọcha nke Jewish ni ha nwa fọm nke fa kpọọ ya Christianity. Wekọta some text ebe a wọtasị ebe aja amụọ focus na New Testament gị forget ya Old Testament ka ebupụ ọlụ n'aka Moses.
So ihe niile family Moses kwesịrị erite na ode eritezie dividends of afọ talata. Ya nwe the movement Sabbath Moses ya ka eji wee iwu Moses na-agwa na Genesis, Exodus, wee a niile je ruo na Leviticus ma ndị otie na 5 books, go the first 5 books Moses dere na-ajụ na ọdịchọ Moses dere akwụkwọ etu esi mesikwa kịta bụrụkwe nke Paul bunye anyị Corinthians, Galatians, Ephesians, nke a na ọnya delụ nke a ife a bụsị authors anyị afụgoni ya na ọ dere akwụkwọ ngịrị mezie Chinua Achebe ọ dere anyị gbafuola ka ava m nwanne anyị nwaanyị ya nọ abroad kelavia Chimamanda Adichie Chimamanda ọbasị afancha niile ebusikwa authors ka ndị a gazie si anyị na Moses melụ nke a, Moses melụ nke a, Moses melụ nke a. Ihe niile akọchaba Moses ndị Sabbath ihe niile agbarị mgbe aka ya gbaritere n'ime ya. Most of them are poor people. Yes, most ndị Sabbath mma, they very poor. Mgbe eji wee mụọ m nke a m bịara ụwa, most ndị Sabbath mma, they very poor. Or very few eri m. Abịa enlightenment ndị mmadụ towards nke ne kpabazie ya aka. Onye mee marketing ọ na-akpa ihe aka ma ọ na-ezi ozi ma onye mee economics ọ na-akpa ya ọ na-eyuzu ya. So ndị mmadụ esi ebe a na-enwetakwa some ideas on how to go about their businesses. Ọ dịzie ka ya si na ọfa mere ndị mmadụ adị successful. So ndị mmadụ ebido na-envy Christianity. Ha na-agbazi na-eje ebe a nọ. Otu a na-abụ gị na mmadụ kwugharị okwu na Jizọs. O nwere oge na-abụ na-akpa afa Jizọs na-akpọ ya with joy. Yetago mana kịta ọlụ emebigo ihe niile na ya na-akpọzi mgbe ọbụla achọ ịkpọ Jizọs na mgbe afụrụ n'ihe ike mere na mmadụ nwụrụ amụrụ mmadụ ọkụ ife dị aṅa mere Jizọs nya piti ebe anyị nọzie n'ụsọ ị na-ekiri ndị a efu na ndị enwe olileanya enimo na ọlụfe abịago na njedebe na akị na agwa gị n'abalị ya ma aka ya somewhere through Christianity ọdịda ka ọ nọ na mụnwa na-agwa gị eziokwu ife nji wee sị gị na ọdịda bụ dat na icheki ya ndị a na-aga ụka kịta fanwa dị strong na ụka ha na-aka mana ụmụazị niile ha na-ewepụta kịta adịghị interested n'ụka ha. Ọ ka ịghọta ihe ga-eme mgbe unu bichara ndụ unu na-anwụsịa ha nwa ya amụtasịkwa ụmụ nke ha. Ọ bụ na ndị nke a na-abịa adịghị interested ụmụ ha ya adị interested. And even most people ji were interested in omenala bụ based on the justice. Ya ka ji wee need to stand up. Onye ọbụla anyị fụrụ na-arụ ọjọọ bụ kịta, we talk to that person gwa ya na ihe ọ na-eme adịrọ m. Yetago anyị ga-ejisi ike na condemn so many things na-adịrọ m. It's our duty now. Because this one so na-abịa na ọ ga-adịkwara so difficult bụ ọ bụ na ya enweghị ike strength na one thing. Christianity na-ada ada n'ike ebu n'otu a nna ebe a n'abalị a ọ bụ na ọ ka ime opinion poll ifu na the first 50 comment ị ga-afụ ebe a bụ ndị ga-asị the Christianity ya nazie ịchọ anya eme ya na ihe anyị na-ekwu bụ ife dị ka anyị nọzi na practical life na ka anyị baa practical. I jụọ na ifu na ndị chọrọ ka ọ na-aka nkụ o mego more harm than good. Ụka tinyere ilo na asị. Ụka melụ nne ji wee gbakọta nwa ya azụ. Ụka melụ so many things. Nwaanyị adịghịzila oya to di ya. Ụka gbasara nwanne na nwanne. Diọkpala na-ene nke ọ tọrọ ya na ya ṅụkọrọ ala tokọ na-ene ọ na-adị aka ọ na-afụ ekwensu. Many things emebicha. Trust adrozi. Eto no oge against onye. Ije na Bible enwe ebe ya agụte. Be Jesus na-ekwu. Nya bịakwa ga-echekwana na ya na ya bịa ka ya dozie. Na ya bịa bụ ka ya gasa. Na the sword dị n'aka already. Kita na nne di ga-atọ na against nwunye nwa ya.
etu a ka o si decha the thing ndị agụsịa ya mgba nkịtị maka na one thing dị certain n'ụwa bụ uncertainty. Ndị anụnwa most of the things fa rapụ na Bible taa fa malụ na anyị ga-question those things etu anyị si question ya fa ka ali wepụ etu esi wepụsịa ndị ewepụrụ ewepụ. Mana ọsọ onye na-amara ihe ya anụ n'onwe ndị ewepụrụ ewepụ ọ na-ajụ n'ebe onye gwa na Bible si ya na onye ọbụla ga-etinye n'okwu a na a ga-atụkwasị ya afụfụ n'elu ya, ma onye ọbụla ga-ewepụ ewepụ n'otu a ka ga-esi eme ihe a ka eji wee buru ha ụjọ a na-atụ ha. Ọ bụrụ na agba na ụmụ ihe anyị na-ekwestion si taa na anyị ka ya ekwestion ya etu a fa ka ala ijisi ike wepụsị anyị ma afọ ya. Okay, gotabaya na Bible ebe Jizọs si na ya ji sword ya na ya bịarakwa ndozi na ya bịara to turn hearts against each other, papa against son, mama against daughter, mother-in-law against son-in-law. Egotabaya ya kpọọ your person ka ọ kọọlụ m na adịrọ good with quotations like esi gị nọ na chapter video na mana aga m agwa gị ihe dere dị ya. Baba bụ ibu ya n'isi, ebubu ya n'isi before kịta ego ka m na-ebuzi n'isi. Ịghọtago nke ka mkpa ka m bụ n'isi. Ọ bụ akwụkwọ mmadụ dere ka m meje na-ebu n'isi ọ bụ na nna akwadobe exam echi. Ịghọtago abụọ si arụke ka nna akwado ide echi ndị na-ebu ya n'isi. Ihe niile anyị kram bucha n'isi ajụsị anyị họs na ndị otie ihe niile ahụ nwa ya ọfịs anyị ji abepeta onweba onye kpọrọ anyị na fonu jụọ anyị na ịzata nwo nke aza gị weta akaụntụ ka agbanyere gị ya. Ịghọtago iri anọkata na world stage edebe quiz on that thing. Even Big Brother agwụla agwụ onwe ụbọchị anyị nọkọtara jụ ụdị quiz a ịgba na-emeghị ihe ova adaka ụdị akịka na Zakiọs jede mkpụmkpụ wee rigoro n'elu osisi ka ọ wee fụọ onye nwa. O nwezi ụlọ enu dị na streeti ya, enwezi ụlọ enu dị ya, ọ gosiri ogbe a dị very poor na onye bụ n'osikwa ebe a da gbuo onwe ya na-arịgoro ka ọ were fịa mbọsị ya bụ izizi ọ nụrụ maka ya. A na-achọ ya achọ wee je rigoro n'elu osisi wee na-eche ya ka ọ gaa ya nwa agagide ruo ebe a kpọọ ya afịa na ọ machara afa ncha wee kpọọ ya afọ wee si n'elu osisi wee rituo ya na ya wee naba bịa nke ka isi mara na Zakiọs nwụrụ ụlọ ya ama ma onye biri ọrụ oyibo ịgba ma ọnwa apa ya kpọọ ya hey ndị mmadụ anasị nna na nwoke nke a wonderful man hey o jegidekwara ruo ozie dị asị onye a bịazie ka ha jebie iburu obi gị focus na akụkọ mere n'obodo n'ebe ọkwado ihe mere eme novel ede akwụkwọ onye ọcha dere bụ iwu nna ga na ebe edere ya. Anyị nọ na-aba na-asị na our founding fathers constitution na-ajụ nwere onye nna ya nọ mgbe e mere agreement ya nobody nke ebirigo na nwere nna gị n'ebe a nna gị anọrị ibiligo na ya akọrọ bụ eziokwu edozicha dị akụkọ dozisie ya ị na-ebilive fe ma na ọ bụrụ fact ị na-ebilive ya ọ bụ na ebilive abụrụ fact. I don't believe fact, I believe. Equal fact, I say fact. Mana o nke mara say ka m were n'ụjọ kwelu. Ka m were ụjọ kwelu onye bụ believe. Believe me. Anya nwa na-ekweta ụmụ ya Moses adịghị ewuzi ya na-ere ọnụ ndị abụrụgo akụkọ mgbe ochie. Ejekwa aja alụbanyekwa nwanne ya nwaanyị. Onye ji alụbanye nwanne ya nwaanyị ka ụmụ ife eze nwaanyị wee na-agakwa aga etego. Esi na wee mechaa ya mgbe a ndị ọcha eburuzie nke ha bịa nke Roma na chenjie ya bugharịa everything. Ndị Sabbath asị na ha ya ekwe na ya bụ dia story ka ndị ajaje kpaa aka anyị si ahapụ n'onye na mgbe ọrụ bịara wee na-ekwu nke unu na-ekwu na be anyị na-egbu na-egbu ndị akọgidezie taa. Nwezi onye ma ya na-akpọ Moses, nwezi onye ma ya na-akpọ Prophet Elijah, nwezi onye nwa ha mgbe ndị Sabbath bụ okwu Prophet Elijah n'isi mgbe ọbụla Abraham Elijah onye amụma ya gara Elijah onye amụma
ụmụ agbọghọbịa wee na-ezu aka Elijah onye amụma ya bịa na Elijah onye amụma ya bịa na Elijah ị na-elezi ha ndị isi ha ọbịa ha n'ahụ shoo ndị Sabbath niile dị mma ịmụ ọkụ maka suo ha nche ọkụ ofeyona agara ha ncha niile ndị amụma ndị Igbo mgbe ndị Igbo ji wee ribe wayo siti bọọlụ ọbịa ha n'onye ahụ n'ahụ o ruola mgbe eji esi iti ọlụ ochiri ofu ọkpa enu omeyona staịlụ na-ewi mgbe a ya nna gwaghị na-eme 1940 1950 1960 ighọtago from 1960 ka ndị Anglican wee chụba ha bọmba to bọmba ka a napụta ha ọrụ chụgidezi ya na-eweta aka 80 something Pentecostals ka a narakwuo ndị Kristian ọrụ wee banye etu a ka a na-eri na nwa agbọghọbịa bụ na-efere gwa ndị niile na-achọ di pụta mgbe a na-agụ na egwu ugboro na-aba ofuka atụ n'aka ka mmụọ nsọ bịa burie ụmụ anụmanụ ije n'obi ha nke daha na mmụọ nsọ emetụna ya aka onye ruzi ebe ahụ o were osensi ya niile jee tii ya na sọntị ga-akpọfe ya akpọfe ụfọdụ ya cheta ụbọchị a hụrụ ha aka n'ike ụmụ anụmanụ arụrụ anachiri elu n'ala na-echeta ụbọchị a na-ahụ ya aka a na-ekwekwa na-agba mmiri ndị ọjọọ juru obodo a na-ahụ ya aka na-akpọfe ya akpọfe oburuchi ya niile jee paakị ebe a ka ọ daa ya ka o ezuzugide mmadụ atagharịa stọd oruo ana o wee bilite ọzọ ibu amụma Elijah ọ si m kwue gị nwa okorobịa n'ebe a ị na-achịgharị amụ n'aka ije ebe amụma na-arị ibi elu a na-ebusa amụma ga-eburusi ebe a nke eburusi ebe a ọ na-atọ ha onye nwe dị mishọn ije ebe ọ nọ ọdọba afọ ebe ije n'obi ya ọ bụzi ibu onye bụrụ odumeje ọ bụ Ebuka Obi egbe Ebuka Obi otu ọ na oruo n'eko maka na kọchịkọchị nọ na saịdị ya kịta ọ na-ekozi na-ekwuzi kwukwuo ma nke ka ọnụ ya ekegharị na ya ete ekidi nwata ọkụ ya anya mbọsị ọzọ si gbanyekwa n'ozu n'ọkụ nne ya si ọdịka ụtụpụ ọ dịka ya anakpu n'ụlọ ekwugheri nwa ekwugheri nekwa Virgin nekwa Mary nne Jizọs nwụrụ kemgbe ọ nwụrụ ka iji eje kpụọ dọba na akụkụ na-agba ihe n'ọkụ ka anyị fụkwa ụbọchị ya agba ihe n'ọkụ ka anyị teke dị mata up with you ihe abụ nwaanyị mmadụ ka o zuoro gị ike na-ebugharị ya akpụrụ akpụ na-ebugharị ya akpụrụ akpụ alụsị akpụrụ akpụ ka ị na-ebu join n'ọrụ Jizọs ka anyị fụkwa ụbọchị ya agba ya n'ọkụ na-aka asị ọrụ esi itiri ndị Anglican dozichara na-emebisi ọrụ mbọsị a ka anyị fụ ka e nwakwa anwa agba ya n'ọkụ so ndị Sabbath wee atịgide ya na ati those days so ị na-afụ ndị ahụ si dị mission ha na-eko a na-ebusa amụma emecha ebutuo banana na groundnut a na-erizi a na-ajụ ajụjụ ha na-eme quiz n'ụlọ ụka taịm quiz ruo ọ bụ arụ ụlọ ụka na mission ha gosi na gwogwo ewee jụọ na o nwere onye Jehova gburu maka na ọ na-abụ otu isi esi kaadị na fon o ruo mgbe netwọk ya abịa ọgwụpụta sim kaadị ya wụọ the content na netwọk niile ọ na-awụfu ya awụfu n'ala ịma ebe m na-eje na kọrọ na amanụ dị ya mere na Baịbụl o nwere one man na-atachalụ one woman nwunye nwanne ya gotere nwanne ya nwoke bịa nwụọ ya wee tekizi ova nwunye ya wee na-ata the woman ọ tagidezi ya ruo mgbe
anyụ ọpụ na nwaanyị na-agbara ya mmiri ka ọ ma ya anyụ ihe ebe a the man esere the thing wụọ ya n'ala mee ya Jehova egbuo the man egbu Jehova ọnwụ ezigbo ihe nwoke arụrụ Jehova rụrụ na Baịbụl adịrọ mụ ọkụkọ onye nke a chọrọ ya na-achọ ewe o gburu egwu ọ fụkwazie nke mmadụ ojeje wee n'iti n'anya ekwa mere Josef na-agbagharị sis Holy Spirit ya kwali onwe iwu ojeje buru asajo nwa oburi atagoko jo eji kwụsị ya nwoke m mechikwa ego ọnụ ime a this guy dekwa ihe ekwukwe n'ugbo na-abụ Jehova dị awe agwazi anyị ka okwu asị end nwa Josef okwere ekwe ka o kwee ekwe ifuru arụ anadị na datin agwa m na ama akọchala with the story ọ dị ka etu aka nwoke na-achị nwaanyị na-etinye ego n'isi ya sinsi ịlụchata oche ọkpa ịnọ mara kapịnta ka ọ na-alụ nke abụ fọnichọ ọ lụchata ofu benchi otu ya n'isi mmeri ọ na-abịa ka ya bụta echi asị ya na ọ dị ime anyị ma akọala anyị ka esi wee end the matter ekwesịghị ịkọ ya ka anyị mara reaction Ujo ka the matter si wee end egbuwa the story esi na akụkọ a zuru oke dị akụkọ ezu oke na saa ya ekwe isi na ikwuo na ihe na-atọ ụtọ ikwu ihe ọ na-atọ ka ya ihe ekwufe ọ na-atọ ka ya na kedu ka esi asị nwoke nna chekgori ọ bụ gị nwa onye gị nwaanyị na-akpọ pebedu bifo ị na-esi ebi ntụ abalị ya akpọzi gada amen ka ịtachipụ ya ntị ka imo asịcha the gate kwụ ya pụ ibe niile ma paịpụ adọri every dọka suka anya gị nwa bụgodu first hand ka abụ adụ aka ịkpaba sịsọ ndị na-apịchara ya aka na mgbago na aka ya nọkọtazi onye nwere na-enye anya arịa na-ebu ibu doghị anya na onye na-ene anya na ahụ ya na-echenjizikwa echenji ka ihe na-eme ana ịmụ ya arụfa na-eji echenji karịa ebe a na-awụjuli ya detin n'ọkụ arụ ya na-echenji ọ na-awọnda ka ezife na-eme ka mbọsị nwa bidozikwa gị na-emezi wee kpọọ ya Mary ka efe na-emezi mba kpọọ ya Queen May wee kpọọ ya Queen May Queen ayo Queen May ka ife na-emezi ọ dịkwa ka ịdị ime ọ sị ya adịghịkwa m ime sị aka m mechie gị ọnụ ọsọ na ife na ịdị ime ọ sị ya na adịghịkwa ime ọ sị ya bịa na mmeche eke gị na mmeche eke ọ sị ya ebe aka ya nọche gị ebe ebe na-alụ kapịnta na enwe ebe nnochiri anyị sị aka ana n'ụlọ n'ọkwa etu a ka o si wee duruzie wee lue n'ụlọ esupe afụ na-ata gbogo okwusebezie ka ihe na-eme n'otu aka Holy Spirit si wee bịa si akụpụrụ nwaanyị a kụpụrụ ya n'ife emego bụ na omego ihetego amụsịzie nke a onwezie ndị ọdachi nke emego ihetego ọsị akere etu ọnụ ebe a bụ nwa ya sị na ọnwa gị yes na ọ dị awe mara na nwata adịghị ime so ọ bụrụ na ihe ya anya ka ya kpụrụ na ya mala nkwa inosi tibe ihe ihetego onwesị ya na achọ ọkwụrụ ebe achọ otu a ka esi ekwubezie ya so ọ bụrụ na the conclusion of that part I can ebutezie another version ka anyị nwee ebe a conclude the story because ụdị story atọ ụtọ na ntị na ife Jehova na-alụ Jehova ejela bịa maja anya ụlọ ya adaana ihe niile anyị mekọ nọchiri anyị na ba akọsị ebe a bụ ife onye be anyị jidere aka wee believe na sense ya na ihe niile about him bụ ebe a ka o biri akụkọ niile akọrọ akọ na-enwere ofuke kwụ ọtọ lue n'isi eji wee kee ndị mmadụ na-abụ debesịa ha na gadin anyị ama n'ife bụ gadin na be anyị ama n'ife bụ gadin ebulu ndị a debe na gadin fanọlụzia na the gadin nke nwoke na onwe ya a na-ekirikwe nke nwaanyị ya na ya nọ onwe ya omenwe
na-ekiri nnọọ nwaanyị arịa akwụ ọtọ ala na-akpaba aka bifo. O nwere ụdị akụkọ ndị a dechara baịbụl a dị mma nnọọ yiri nekata onye bụ baịbụl ọ dị mma iwere ọla ikpughasịcha ya anya ala abụọ na ala asaa gịrị asaa gị onwebe aka pịrị ya onwebe ọnụ nwụrụ ala onwebe ụkwụ agabeghị di ya nna agbanwe na sịsọ nke anyị fụrụ afụ ka anyị na-ekiribe dakarị moto nke aka kpagosikwara ebe a ka ị gbara nke mgbe o ji n'ụwa ndị na-azụ ya ị na-amaba ebe dị n'ọnụ ọla ugonia stelu ị na-atụgharị ha bụrụ nnọọ nke aka na-akpabe a na-ajị aka kere ọfụ na ajị ya adịgodo ọya na-akpụ rezọ adịba mgbe ajị na-abụgodo kosi oge a ka ebubo ikpube ajị oge a kịta ụmụ agbọghọbịa nwere nke ka na-ebu ajị dị ya maazị drọtụ n'anya n'ihi mebisicha elu na ala ụwa a na-atọzi ụtọ ya ka Adam nọ na-ekiri ivu ike ahụ na ike ivu asef emuvro na-ekiri na-akwụgharị isoro họsụ ma isi ofu ebe ofu gị na ofu adaka je na-akpa nkata adọbara gị ihe n'ụlọ ebe a ya ka ị kwụgharịgidere agwọ eje ta mkpụrụ osisi ị mere ihe kwesịrị ime na agwọ eje ta mkpụrụ osisi agwọ brave man agwasị ya ka ihe na-akọ ka efi na-eme ya bịa asịkwara na na-etabe mkpụrụ osisi na-ede ata ya laik ụdị mkpụrụ osisi a si ya na asịkwa ya atakwana mkpụrụ osisi a si ya kedu onye na-akọrọ oge ata na ụdị mkpụrụ osisi a ha na-asịkwa mkpụrụ osisi niile ndị ọzọ ya taa ya wefụkwa nke a dị na-eti ya taa mkpụrụ osisi ọbụla mana nke a dị na-eti si atakwana ya agwọ na-ekili ya wee sị ya oke ọ bụrụ na ịta ya kedu ife asị ị ga-eme ịma adị a sịkwa na anyị taa ya na anyị ga-anwụsị na ị ga-anwụ onye gwara ife a ga-apịa Jehova ya sịrị na ịta ya na ị ga-anwụ si ya na o nwere ife iji nwụ na ịta mkpụrụ osisi a na-emepe anya gị mara ife dị mma na nke adịrọ m osi ya ido minit ṅụọrịa to God nwaanyị ata mkpụrụ osisi nara abụ etiti ọrịchadị mkpụrụ osisi ya nwa abịa nabakwa a na-echezi ka Eve nwụọ n'ọka ọnwụọ Eve amarazie na nke a dị mma nke a dịrọ mma Adam asị na-ekwogharị Adam bata n'ụlọ ya na anya bụ anya ruo oge ada na-akwụgharị fịa n'ọhịa nke a echi saịdị ya gịnị ka ị na-ekwogharị ọhịa Jehova kesịrị ọhịa o kesịrị ya ka dị akụkọ si aga akụkọ mmadụ bụ baịbụl n'aka wee na-ege onye nwe wee jee gbuo nwanne ya maka ha chere na ha kwuo na mmadụ gburu mmadụ to us ọ bụrụ normal thing mana ama na emesịa na anyị ga-ajụ ajụjụ gbasara that first killing na rekọdụ ebe ọ bụ na o nwere mmadụ nọ ana ụnụ ama ihe bụ killing maka onwebeghị ya nwụrụ n'ihu mmadụ anwụbeghị ọsọ ụnụ na-abụ ka ezi ka isi mara ihe na onwere ya na-akpọ ọnwụ wee marakwuo na ịkụọ ya osisi n'isi na ọ ga-anwụ ebe efu bụ ọnwụ bifo ịma ihe ọ bụ ejeje kugbuo nwanne gị ọnwụọ ekugbuo ya ọnwụọ ya gwara gị naanị enyi mmadụ ka e ka isi enwerego ya nwụrụ bifo abalị ya wee na-ebe mgbe a na-achọ ikugbu ọbụla aha ebe akwa mmụọ ya ebekwu agha akwa n'elu na a na-achọkwa igbu ihe ikere eke ọsọ mgbe ọbụla kwafuru ọbụla ebebara na akụkọ niile akụrọ n'akwụkwọ a ọ na-abụ nnọlụ nnọọ dị ka onye na-edere onye na-agụ day by day ọnkụ vidiyo na anti-rose ụmụ akụkọ na ya akọchalụ mgbe ahụ nweghị ihe ọzọ
na aba anọ no ge kwụsị na-ebịa na program mụ na Frank Morris ana m atara ebe a no ka ị ka na-abịa eme ebe a na abịaza na my channel agwara ka mụ na agha na anụ wanyị na onwe uru na abịaza na my channel ka ị na-abịa eme ebe a ndị ala ada anọkwa ebe a ụmụazị rapụ ịgba ya gị fili so akwụkwọ a ka onye be anyị bụ n'aka akwụkwọ a wee bido na-edestroy mgbe nwụrụ si na Sabbath bụ nke izizi wee bido n'aka ndị Sabbath wee mebigide marriages mebigide families wee megide wee ruo to the time of Catholics ndị Christian wee ruo to this Pentecostal era ka ụnụfụ na ya abụ ihe anyị ga-emenwu in 10 years so ọ bụrụ na anyị ga-emenwu ya anyị ga-intensify effort ọ bụrụ na anyị ga-emenwu ya we have to intensify the effort pass a great message. People now had seen the dangers they attached to that thing. The mother fugo into the things were render her useless in terms of thinking. They don't think normal again. Everything na dizzy haka sine to accord. But operate to accord. How do you tell people about miracle money? How do you tell people that when they get sick they can get healing in your church? That there is a God that heals? How can you be telling people to come out so that you can pray for them so they will be successful in their businesses? It's all deceit and lies, which we shouldn't allow to thrive in these our communities. We need to speak up about these things. You don't tell people that kind of nonsense. People are fugo now, see that even now all lies. You have to work hard. You have to do something in order to achieve. You can't just start telling people that mother jeje buying a toilet, another country. Nke ọ telepatik kono no ko gini we be kan ka na na oh yeah, but everybody now wants to actually follow the right way. So I ain't we need to do something. Okay, well, ajụjụ mmadụ just but on a serious note, and then asking respectfully for education purposes, what do you believe in? What's your spiritual alignment? What's your opinion about the God person and his existence? I wouldn't well anything God person. A man or one again and I have God person. You to go? And what any other God person anywhere aside Monagina? In the area of what I believe in, I don't believe in no shit. I won't believe in it. You want to go? My spiritual alignment, but that I'm more about a spirit residing in a body, or say trapped in this body. And we're on limit. Come on, all this body limit him. So sometimes none are mother, sometimes none are more. I drift sometimes. When we fed the actually, man, game we are not law. Important for dealing easier. I boy get a become at them. And when you actually make if you can't get meg, you get booze experience here and more. They fight, they fight it and way about one. Money a fight and we are physically. They got it, EMS say, Uzbek got it, Kifame. And I didn't matter surprise. If we are so, if I be fake, we say, Mama already, not get married or not. So I won't even no matter about those things. What is the figure they believe in? Believe will be fair and adrosho. Why fair and adrosho? And Bob, no, actually, I am not Amosu, will he care no catapo, Jabos or Jamo operate. So again, when man and go on Walike, you may operate on your own in the spiritual realm. Mado chole mega attacking, Gidia, Guinea, Bully ever. I na FIFA witchcraft and have witchcraft. Oh, because now ago, many number of years, Akubo the system, it was Kubusi vendors or there with formally only deep meaning, which give one nota, a Maria. If any na fuzito, they will come to accord it. Oh, when they only called it before. It was the Barbara, it was the now. You need a bastardize, they have fake, many things, you know. Yeah, unless you have fashions.
So this is what before. That's why I don't believe things. If you don't believe in it, be faithful. What about incredible before this one? Who will tell you? Some of the things in the about 200 years ago. Some of the things in the before 200 years ago, 250 years ago. On experience. Most of the things in my experience. I tell you here. But if I'm experience before, I can't tell you anything outside if I'm more at sure. I will give somebody go before. Maybe I will go here before. So when I make it on attack a cigar. If any young may like he take action, and after a neighbor job. Man, will you used to go like this before? You know, work for you. So I'm going to hack here. Wow, no hack and game. In a child say, far up here. Who begin July or more give July towards that? Or because of inflammable before. Or most of the processes he got before. MS that's in a more kwami fedion and more kwami fedion. Come one agwagi farm. Or experience you were before. The only way you get you solve that thing, that moment, you need to conjure up something. Like a money, you must now what do I do now? What do I do now? Okay, what do I do now? In I try to think something. Wow. Can I think? If I put that time store there, can I talk conjure up? When you have most of the things in the main amaro. Both for the city there, most of the things in the mail before me. So a man and put that nigga ma ofen notol. Apagaka. Ikwu no ife a be femen. Nya ba na alogo ya ka isi na ekwu eziokwu. Gịnị bụ eziokwu? Eziokwu bụ etu o si wee mee. Nye full details ihe efu. So ọ bụrụ na nye full details of ife efu, you are not holding back. Imagine any time ọ bụla agwakwa the whole details ga-agbala onwe ya like that. So akpọsi agụ ozugbo detail na-abịa gị n'isi ikwu onye etu ọ dị. All data ebe install that thing ka ije ewepụta ya. So ya bụ mmụọ na mfu mmụọ gwalụgo okwu. Most of the things installed from your previous life. You find chadicha. Or me ha knows because all that same spirit, all that spirit boogie. So the thing is idea. The picture apoptos bo imenya obro na decision madu take a split second decision. See how perfect or because they somebody did deep in thinking. And are they critical? Because now before you take a decision to do this, so many other thoughts so be at the same time. On abia in numbers, on person, on monyo walkita, nodika na me can disappear. Na kefengem on temple for help. Na kefengem. Many thoughts na begin see that moment. And I call abia ki na chonke ya bro the best. Nkebu ni take this decision now follow ya up. No yaga. Ina che na che ozugbo isi no nka. Nka he tiri aka ozugbo bro no ya nwa bụ the solution. People are full. As in the exceptional, all based on your experience before. So we've been here before. We are ancestors. Whatever story I call go na abroad the original. On your child just marry to OCD and when equate that thing. Mua kusina sig equatenia, mammy sig equatenia. Here may buy you now or the kitab on I European method we follow by. I na fuzi buy with anya IGP obodo Igbo. Na otu a ọ dịrị obodo Igbo ka ọ kwesịrị na buy now. It can never be same. When we keep ofu, I am no tradition. When we are ofu, it will never be. Before you go to this stage, odigo. And because they embrace as modernity, it will call God. Kenny name. I will anya nke anyị ji bụrụ ndị Africa follow by ka ndị Africa. Anyị ma ebe anyị ka ala nọ na. Anyị follow ka ndị Africa bụ na anything ọbụla ga-eme ka anyị wepụ ọfọ n'akụkụ na ya ekwe. Ọfọ a ga-adị ebe a ọga. Akwụsị na ga-enye contract ya na ị ga-arịọ ngwa bịa aka na ọfọ a. Acha dị ọfọ na onye anụ odebịa ngwa bịa bisa aka.
iwe bịa sị kọntraktọ na ụlọ anụ ọrụ a na-enye gị ife a na ọ bụkwa na ya alụ ọrụ etu esi wee nye gị ọrụ a ka ife a welu weta quotation na ife eji arụ ụzọ a bụ 2 billion akwụkwọ gị 2 billion were 2 billion ahụ rụọ dị ọrụ mana e nyere gị 2 billion nke na ndị a ekebe ya kesisia ya. So ebe ọ bụ na anyị furu na problem anyị bụ due to na ọfọ adịghị involve n'ihe a na-eme ha nche bukọrọ baịbụl n'aka. Baịbụl bụ nke bụ na akụkọ ahụhịa bụ akụkọ ederede o nwee ihe ọ na-eme ọ believe nke kweta na ihe na-adịrọ chio amazim ihe jiziru nke na ihe ebupụta ọfọ debe ihe a ka okwu bie nọ ihe na-ebi okwu ije ebute ọfọ vileji unu kpọọ dibịa ama ama ogbuso ọbara na ọfọ ahụ tụọ nzu tụọ edo kwuo ihe godo dị ọfọ chaa dị ọkụ dị ọfọ chaa ya ọfụma ngwa bịa ka ije mee ọsọ agba. So if we want to go back ka anyị dị solid ka anyị bie ndụ aha anyị chọrọ na-agụ anyị agụụ na nwanne a ga-ejikweda justice yo ife a bụ ife na Jizọs emeghị abọli since e believe na Jizọs a efuru ihe na-eme efuru ya ọkwa Ọnịcha ka m jere gịnị ji Ọnịcha egro na ego adịrọ be anyị na-eti everyday ndị kwesịrị ịrụ ya da arụzi ya ha akụpụrụ na-eri nso ego so efu na be anyị na-eti everyday be anyị na-eti ana onwe anyị na-akwado idozi ịghọtago nobody is trying to many ya nke ọ dị mma onye bụkwa na ya who you see we won't fix am nobody dey fix am etu a ka ọ ga-esikwa edere wee jebe na-emebi so ọ bụrụ na anyị chọrọ ka anyị dozie ebe anyị ọfọ ga-adị involve chena wanye chee blọk chena ya bụ Frank Morris okay ka m blọk ya ka ọ gaba na ọ chọrọ ị na-ebe ọ chọrọ ị na-ebe o nwekwana ya anyị na ya ji ọ etu esi ama ndị mpa ha na-abụ problem na village enwere ike ije ebe ndị mmadụ nọ kpaa agwa ka mmadụ ịghọtago na-ejiri obodo oyibo abụọ ya bụ na onye ọmụma ihe ka m blọk ebe anyị si aka anyị na ya nọrọ ọfụma ọjụ okay ya na-akpụbezi ola Frank Morris anyị na-aga esetụrụ Batakil eze anata. Yes, I remember you. You are from Liberia, I guess. Yes, eze anata. Yes, eze anata. I am the one that gave you this name. Yeah. Is it Liberia or yes? If not Liberia, then it will be Guinea. I think it's Liberia. Frank Bataki eze anata. I remember you. You are highly welcome. You are highly welcome. Yes, I just blocked the guy. So anybody ọbụla gịnị actually make ihe na be anyị kịta o bulitere ego Bible better gwa ya hapụ Bible ka unu mee business. Yotago. Okay, Legato, right. Yes, I gave you the name. I could remember. That was 2018 or 19. 2018. Man, how time flies. It's been 5 years since. Wow. We've come a long way, hey? So, one day, oh yeah, we found him. Now that we want to come back to our ways, to the ways of our ancestors, which means they got the active. That's spirituality, and we have to be active. Because some people are still wondering on the difference between religious and being spiritual. This religion, not to ever monetize a spirituality. Yes, or if I monetize a spirituality.
ya ka eji nwee this religion wekatasia some stories mee nya oyiye ife dozie ya debe ebe a ka i wee believe na something other than that very one. Ọ na nke ị chọzi believe na ya bụ the savior a ga-esi na ya wee na-anata gị ego. Otu ihe mana mmadụ ga-emepe company baa the company afa sọrịa ọ bụ anya afa the company a na-aza afa na-adịghị eme exist afa na-enwe ọla ike kpọọ ya osisi were osisi mara the company ọ na-aza osisi ọ bụrụ osisi na-aza osisi nwee akaụntụ nọmba osisi nwere akaụntụ yotego achị gbaga akwụkwọ agba osisi akwụkwọ etu aka ọ dị etu aka ọ dị eseti ya Jizọs were ya na-agbala ego yotego ego ndị afọ ahụ gbanyere ego n'ụwa afọ na-agbanye ego. So now I want to ekwu spirituality. It's all about yourself, knowing yourself. Then in a dimension they far different from even and the other. So you know the other in our church. I have forget a lot. And when they call to the iche I know maka Freemason. I know maka Oboni Lodge. I know maka Illuminati. I know maka so on and so forth. Etu akọdịsị. Etu akọdịsị. Ndị nọ na nke a ada afụ gị nwa n'ebe a. Gị nwa nọ na nke ada afụ onye nọ na nke a. Onye ọbụla na-emere onwe ihe as long as he's working out for them. These different ways has they perform their own rituals. The two Christians they perform their own rituals. They talk about blood, they talk about the body of Jesus, eating of the flesh, and they talked about changing your name, baptism, changing your ideology, teaching you to grow in their own way, and teaching you on how to communicate more with people of the same faith. You know, if I get make integrate, but in spirituality, it's all about you knowing who you are, knowing what happens. Sometimes you still need guidance on some certain things because we grow every day. First of all these night vigils and whatever, you can still keep vigil. People they keep a vigil there. It depends on what you watch. I'm a uniform thing. All nature they mwanya na abania. You know, can na compound. I make anything in my eyes. Can make any experience once. Umaga say can na boy siba na bubene na eba. Ibulo chegu dono nilo. Noli alone. Na abani. Na na busie. Inro. No Gideon na akutu. Ni rube. Umane ya no ni. Abato yi mwage. Otu a na-ekwu ya kịta ase ụfọdụ na-echek na-eme imagine ụdị life a ngwongwo na-elu kịta abalị nnọọ onye ọbụla na-akpụcha sụsọ ga-anọlụ like oge udu mmiri izochara ebe niile ajụ oyi ọnwa wee pụta ịnọrọ nnọọ na village gị n'ụlọ gị ịmụrụ anya n'abalị 12 o'clock 1 2 ịnọrọ na-anụsị ụmụakwa nnụnụ a na-anụsị ọrụ nnụnụ bụ na ọ na-ebe ọ dịghị ka na plan ibe iburu gị eburu anagata elu onwe nke a na-akpọ elu enwe nke a na-akpọ elu ọbịa fefe enwere ike bịa n'iru kọmpand obelu anagata ofu ahụ ikwikwii ejee na fensị ukwechiri dị ya na-ene ịnwa na unu ya na-aga 360 ọ dịrị ebe ọrụ tụgharịa etu na-enegharị ọdịnego elu ọsọ ịgba ma ije ama ụzọ ndị nọ n'ụlọ gara ajụ gị gị na-achụ gị imetenu n'onwe ya dị na-aga na-eji ekpochi ụzọ dịtị na-enwe kwa ọ ka ọ ga-akweta na ụjọ na-atụ ya ka papa kweta na ụjọ na-atụ ya o nwere ọsọ bụ na ịwa ala ya n'isi
na when ito na village o nwere ọsọ ị ga-agba na village ị na-agba ịgbalite ebe mmadụ na-atị aka si na kama ị ga-ekwu na ezigbo ụjọ na-atụ even n'ime compound sef enwere ike onye ọbụla nọ n'ilo dị ọra sa ese dị ya gị je weta ife n'azụ ebikọ ọkasa ọ ga-esi ya gafe azụ na je weta ya na-apịkọkwa n'ite asị chere je weta ife a nwata iti isi n'azụ etu ya esi ya ejere ya isi esi ebe ahụ dị wee dịtị nne mana ị na-agbapụta na dis ebe ndị mmadụ na-emente aka ya sị mana onye nwaziri ya na-enye oke na-ekula ejisi o nwere ka ahụ na-agọ dị ka ndị mmụọ na vileji ọ na-achị jide gị ma vileji ọbụla na-enwe ndị mmụọ so ọ dịghị ka na ndị mmụọ so ara ọsọ abalị a na-agwụ ike ị na-agba dị ọsọ dịka iborota eneji ị na-ekwu ya ọsọ ndụ agwụ ike ị na-agba ịgbogide ru ya na kọmpand unu kpazie ikulo na-akpachie wonkọ na ka yo bret ka ọ bịa ọka abụgodo aka ha life anyị bicha n'ụlọ mgbe ahụ ọ na-atọkwa gwogwo ume mmapụ a so now as a man gị nwa ime na vigil dị mma you can stay in your compound and monitor what's happening in the night ma ma ụmụ arụba si emere attempt ị na-egekwa ntị mgbe ụfọdụ ka ịma ma onwe ife na-eme ọ bụ na ndị nna nna anyị chọrọ ivisit ife abịa ịnọkọta ụmụ ụdị energy ị ga-efidkwa around you that moment isi ga-ebuo ikwechirikwe ka iji wee bụrụkwa ọkara mmadụ ọkara mmụọ kama onye nọbazie nwezie ka isi fụbazi ife dị anya ịchọọ wee nakpuo ọgbakwa na onwe mọch a na-afụ onweghị nwere mọch a na-afụ ọ kama ọ bụ ihe ị na-efil because the position go mind gị na something nwere ike ime nwebele ife ga-emezi akpata oyi ama gị na iyete gị gaa bụ energy ị na-attract onwe gị anọ negative energy ka iji ọsị na-attract na side gị that moment key position go mind go for negativity iyete gị all right so I'll mention a story of how I went to Anambra State to Onitsha precisely and what I experienced. I could see that most of the things I addressed to opposite did. Most houses are dilapidated, no maintenance, and then some of the things I expected to see, even not from church or the major, for every demolished the area. I just from that place. And some other places, so guy I got bidder, so bidder address to bidder now everywhere. And Onitsha need the intervention. You see the city, with sophisticated security in Onitsha. Mepe nightlife. Security nightlife that's the only way the town can come back again. Can't forget it. All right, back I never tell this. Yeah. How ya they believe na bụ na ikwu ibe mgbe ụfọdụ na ife dị anya ga-eme. Yeah, so believe agas ka negative ones. Then there were positive ones. Take about yourself. If you can feel you na ngozi na-abịa. Maka ikwucha n'okwu nọzie n'obi ịchọrọ ifu ngozi ga-abata n'ezinụlọ. Enwe etu ndị nna afa ga-esi ga-eweta ya. Enu ga-eweta ya na ga-eweta ya. Mara ka esi ya bịa ka iji nọrọ ebe a n'abalị ya. Yetabe. Okay, pataki. Ya ka iji wee nọrọ ya. But last. Ihe anyị na-project na mmụọ anyị bụ negative part. Ya ka ndị Christians ji live na constant fear. Nwa ihe believe. Enwe obi ike. Ha na-anọ na constant fear because ha maalụ na ihe akọrọ ihe a na o nwee eziokwu dị anụ mana ifele ka esi ya pụta na ya bụ ihe mere ya.
fear. Moto ma break the Holy Ghost fire. Holy Ghost fire. If I man Bob no be and everybody enemy into a kiss in that phone. Money change your mentality going forward. And mind shall get him up with one voice. We speak against injustice, against embezzlement, against the negligence of the government towards the people. And even with a rapid development in our communities, we must all speak out and stop fighting anybody who is speaking on behalf of people. Get a better life and change in everything. It's better for you. Stop antagonizing. Stay positive. All we want is for a better Anambra, a better Igbo land. A land where things can thrive, where people can thrive. A land where you can come and have your peace. A land that will turn a land of hope to you. Not living in constant fear. Even when you go borrowing, once you get the money, you're not even sure that when you invest into your business, you make the money back. People are scared. You leave your house in the morning, you are not sure you are coming back in the evening. Your vehicles, all of them getting spoiled. The money to fix, where is the money coming from? How much is the electricity bill? How much are we paying for gas, fuel? You see, a lot is going on here. People are confused. That's why I keep telling you, think twice, rethink about this step. You've been sleeping for too long, thinking about whatever kingdom you're going to inherit when you die. Start thinking reality, what you can do now to better your lot, because when you are dead, you are gone. You are a spirit, you are not a human. You are not visiting anywhere on your body. But if they are so sure of what they are telling you, can you ask them to tell you about life in Mars? Let them tell you about life in Jupiter, Venus, Mercury. And why is it that they have not for once told you about other planets? They keep telling you about this and telling you that when you die, you go to a certain... Could it be that that's another planet they are talking of? So why is it not clear to you? You keep talking nonsense with all these people. You better change. You better think twice. Think like a man. This is 21st century. Think like a man. Those things doesn't work anymore. All the countries that are doing well are not even thinking that way anymore. They are thinking something that will yield money, something profitable. Yeah, they're thinking of how to make things work for them in their country. How they can have companies everywhere, employ people. Every day they keep creating job opportunities. Yeah, we're not doing that. They advance their cause, leaving some behind. But we, all the same ones we've been using for how many years? For 2 centuries now. That's the same style we still adopted today. We don't embrace change. How we can evolutionize, how we can move from this stage to another stage. Still maintaining the culture, but to, update or upgrade. We are not doing it. That's why I talked about Sabbath people. Sabbath people, when they were there, they couldn't upgrade. Everything is ATM. Abịa na-ebu amụma enwe ihe bụ na ebe ndị mmadụ na-agbakọta na ọ ka mma to lecture them on how they can survive, how they can be business minded, what they need to do. Tell them that they need to register their businesses so that they will be able to obtain loans in the banks. Tell them what they need to know. So people who went to school this time around, they introduced it in their churches, which is making people now to follow up. Most people are going there because of the seminars, though they don't conduct much anymore. But I remember back in the days, even we still have something like a four square businessmen gospel, whatever. Businessmen's gospel fellowship, 4 square, something. Full gospel, exactly. Full gospel businessmen's fellowship. These are businessmen. Sometimes they share ideas on how to make money. If you have update, you bring it up. So they are thriving in their own way. But you, Sabbath, you couldn't do anything. Even Anglican failed in their own mission. That's why people now see Pentecostal like it's just everything to them. And now, lies has taken over Pentecostal. They lie a lot. Now people are living, coming back again to their roots, which I've always told them, this is who you are. Come back to yourself. Then you listen to your inner self. That's where you can find the truth. There's no truth anywhere. The truth is lying there inside you. Look inside your heart. You will find and see that truth is there. All you need is truth. Truth brings about freedom.
That's all you need. Forget about whatever somebody is telling you and where you go. Where you go after you've lived here and go. Come on. What's your business with that? Why are you thinking of it? Where you go after? Is that important now? I don't want to miss heaven. Shut up. Which heaven? Fucking cock. My brother, we're bringing it to the final goal. Have a wonderful night. Echikailo night.